nya ka abatara nya wee were this relaxer wee tee n'isi tesie n'isi. This girl wee gbapụta sị na ya kụkara ụzọ wee jezuru relaxer ha wee tee n'isi. A na-ekwu ha etibekwe mkpu o. A na-ekwu ha etibekwe mkpu o. Ndị mmadụ agbakọta akwa o. Na ya zuru ori, na ya kpakara ụzọ, na ya mere nna. Sị m nne, ọ dị aka na mepe kiaba, na ọ dị aka na mepe kiaba. Ndị a wee sị na a ga-akpụ ya isi. Nke ọwụ nọ isi afọ lajere ije zuo oshi. A gwara papia sisi gbuo onye ife ọbụla a ga-eme esi ma enye. Fama na enwere mmadụ na papia chọrọ igbu egbu maka asị ọ kpọrọ nne. Ha wee were scissors ka ọ rezọ wee kpụọ onye isi a mara. Kpụsị anya wee tibi etisie. Wee na-agwazi ndị mmadụ na ya bụ onye oshi. Ya na-agazi ndị mmadụ a na-ata m, ndị mmadụ a na-amụ ya amụ. Ịmago olu sị m hai ya fụrụ ndụ mmụọ. Ya mụrụ ife a ga-eme. Ya paa ihe acha, paa ihe acha. Ya sị mba o. Ya wee tụtụkọ ngwongwo ya. Wee buru wee naba be mami ya afọ na-atali ya very well. Na eburu ngwongwo ya na-adị ya. Ya eluo kọsịalụ the woman. Ọ sị anya nọla ebe na onye ọsọ chụbara ọ gbanata ikwu nne. Ya wee nọla ebe afọ. Na ihe a nọla ebe afọ bụ 6 months before ndị mmadụ wee gwaba papi okwu. Ndị mmadụ wee gwaba papi okwu. Sị a na-ada amụ nwa tụfuo. No matter what ife nwunye gị mere gị na-achọ ka igbuo nwa. Ọ sị ma ọkwa na ya. Ha wee gwakọta ya okwu. After 6 months, papi ya wee sị ngwa ya nata akwa. Ya wee bukwelu ngwongwo ya wee meke na instead ị na-akwazibe grandmother ya, papi ya sị anya natabazi abienu na ụdị ịmago na ihe ndị mmadụ gwara ya. Ọ sị m nne ya wee bukwelu akpa. Na mkpafu na ya pụga agbọghọbịa wee nakwabe nne ya wee luo. Ọ sị m nne, ihe na-ebe na-ebekwe ka o si ebe. Ya megheri arụ this man akụ ya. Sị m papi ya pụọ ọlụ jesie bata. Stepmother ya chọ ofu ihe kọ. Ọkụ ya. Ya pụọ bata. Ọ sị na ya soro ụmụ nwoke. This man akụ ya. Ọ sị m ọ sị m ife akụrụ ya n'ụwa. Ife akụrụ ya n'ụwa. Na ama nkọsị na okenye cheta ike a na-achọ ka akọla anyị ha. Ịghọtago na that yard na o nwere onye eke bụ ebe afọ na-achụ ajọ nwaanyị. Then oluo one day ofu nwa agbọghọbịa nnọọ wee chọrọ nwanne ya nwaanyị wee bịa. Wee lute ọbụna nwanne ya nwaanyị anọrọ wee sị na ọ ga-alalụ alalụ. Ịmago na ụmụ agbọghọbịa na-agbafulu onwe fafe bido karịba. Kafa na-akaliziri ịmago na obugheli onwe ebugheli onwe. Dịwa n'anya nụnụ, dịwala anya. Nwoke onye eke wee chụbịa. Ọ wee kwalụ wee sị nya gwanya bịa ka o dujie. Ya wee sị ya biko na etu ọ fọrọ ya na ya bụkwa nwa enwe nne nwa enwe nna. Na papi afịa be nwoke na ọ ga-egbu ya nwụrụ. Ọ sị ya ọ na-egbu onwere ife unu na-eme. Ọkwa gịnị a na-abọ ga-eso wee je. Gị bịa ka anyị jebe before your dad abata. Ịmago na ụdị ha ahụ. Ya wee kwalụ wee soro ya wee jebe be the man. Maka na the man nwee TV na nwekwuo olu ihe eji enene fim mgbe afọ ịghọta na ya chọkwuru inene. Ha wee lụọ etili ha fim ha na-enene the man. Ya na the man nọlụ n'ofu oche. The man na-agbado ịmago na-emenụ nke ndị a na-achụ achụ. Mana ka ya nọdụ ya na anya ya dọkwa na windo. Ozugbo onye afụchatala papi ya ka ọ na-abata. Na-esi na the ụlọ gbapụta. The girl sie. Ka ya ligote enu ebe papi ya bi. Papi ya si n'elu kwolete na stepmother ya agwa gị eli. Ya jekwa wee jee ebe nwoke onye eke. Udo ụla this man tụtụrụ ya karịkarị staff ya n'anya. Wee see nke ịbụ the girl ghọrọ ya n'aka. Si ya na ya anụgo akụkọ gị ka a bịara hia. Ọ maka na ị nwere good daughter. Na ọ bụrụ na ọ gị bụ nne ya imetụ ya aka nye were ihe pịawa gị isi egwu ada atọ gị. Agbọ bịara etu a ka ị na-akụ ihe n'ihe ahụ akụ ya ọkpọ n'ala ikụ ya ife. Makwa ife. Ọ sị na the girl washịrị ya down. Ya were okwu saa anya arụ. Were aka ya tụfuo. Tọn ọ jebula akpa ya sị ka ya na maka na ya nọ n'ebe a na ya nwee ike iji ihe wee kụwa ya isi. Ọ sị m nna ọkwa na ya. Papi ya wee hapụ ya. Ebe afọ ka o tidebere ya ife nke bọsị afọ. Ọ sị m ọ na-agakwa. Ha wee nọ. Nwanne papi ya n'obodo oyibo wee bata.
maka na mgbe a na-agwa anyị ihe a na-ejego ya ọpapịa sị ya gbaalụnụ m GCE ọ sị na ya ma mba. So ka GCE n'elu na o nwere one man ya jekwuru bụ na ya dị wee yọbịa wee sị ya biko ya bie ego ka agba GCE mgbe ọbụla ya ji wee nweta ka anyị the man ịmaka onu agbọghọbịa topụta na ndị na-achụgharị ya onye ya ego che na ya ga-eji maka ya wee kwalụ ya wee je gba GCE taịm eji enene na-elu ya gbakwa nkịtị. So na o nwere nwanne papi ya si obodo oyibo wee bata ịmaga onu nyesie ndị mmadụ ife oluo one night ya wee bakwulie wee sị ọnkụl ya biko na ya bakwana GCE na ya bụolu ndị mmadụ ego wee gba GCE na ọkwụ na ọ ga-enye edemoni ka kwuchi ihe o wee sị ya maka gịnị ka papa ga-ejere wee gbalụ gị GCE ya sị ya na ya mara na papi ya sị na ọma mgbalị ya ka a na-ekwu ya na papi ya na-abata papi ya wee sị anya gbakwa ya nkịtị na onye oshi ka ya bụ na o nwere GCE ya gba na etu nke nsị asịgharị asị na-eje sị m nne ya wee gbapụ wee baa n'ụlọ wee jee mmeta slip enyere ya mgbe ya gbalị ya wee zuko the guy wee sị mba na ịgba GCE na onye ọbụla gba GCE nwee destin wee sị oke na nsogbu adọrọ wee were gafe wee nye wee sị ya mana o nwee ife ọzọ ya chọọ ka o meelie ya sị ya kedu ihe ọsị ya na ya chọọ ka ya mụọ ọlụ aka na akwụkwọ na-agụ na Naija kịta enwere isi ya jee mụọ ọlụ aka ya kedu ife ọ chọrọ ịmụ ya wee sị ya na ya chọọ ịmụ salon ọ sị ya ngwa na ya ga-enye ya ego ka o jee mụọ ọ mụsị ya na ya ga-egolie ma kedafia draya na ndị otie ihe a sọ ọnya papi esi ebe ọ nọ manyite sị ya na o nwere salon ọ na-amụ nye west na ego ka ihe ọ na-amụ salon o wee sị ya ka ezi ihe o mere na ya chọọ ka ọ mụọ ọlụ aka papi asị anya jee mụọ ịkwa akwa ya wee sị oke ọnkụl na ị ga-enyere m ego agrimenti papi asị na o nidiri agrimenti na o nwere ife o nidi ya jee na nwunye ya na-akwa akwa ka ọ kụzielie ka esi akwa akwa ihe a wutie na ya mụrụ ka ife nke dị adọ ya mụrụ na ife nke dị adọ ọnkụl ya sị a na-enugo n'ife papa gị kwuru na ị ga-eje ka nwunye nna gị kụziele gị ka esi akwa akwa ọ sị m na ihe a na-agwa anyị ha na nwaanyị a na-akwa akwa oge ọbụla ya batara ọ kwụsị ịkwa akwa na ọ ya akpọ ụmụ ya ndị nwaanyị na-akụzi ife ka esi akwa akwa ya batara ọ kwụsị so papi ya wee mezie nye ọfịsha sha na ọ ga-akụziri ya ka esi akwa akwa na ọnkụl ya sị na o mesie na ya ga-enyere ya aka wee bido ọ sị m dịsa umeala ya batara ebe a na-akwa akwa ọ kwụsị ịkwa akwa na dịsa umeala aka ọtụnụrụ akwa n'iru ya